Igbo ndị ọma njem ọnụ, unu abọọla chi n'ụbọchị taa? Kedu ka eke si anya anwụ? Ama m na ọ na-anya ntụgharị ntụgharị. Onye nna n'olu ya bụ Odoziakụ John, onye nchịkọta na Peaceful Igbo Academy. Eji m ohere ekele ndị niile ndị tinyegoro ya n'akwụkwọ isonye na this channel, ndị na-eji ya onye ọbụla na-amụta nwa anyị na ndị Igbo anyị na-amụta asụsụ anyị bụ asụsụ Igbo. Ya dịrị nwoke ke mma, dịrị nwoke afọ mma, dịrị nwoke ori mma, dịrị nwoke ọfụma. Ebe ọbụla anyị tinyere aka, ọ ga-abụrụ anyị ngọzi. Ụbọchị taa, anyị na-eneba anya na nri dị iche iche eji mara ndị Igbo. Unu ma na abịa n'obodo anyị bụ Naịjirịa, ndị Yoruba nwere nri ejiri mara ha, ndị Hausa nwere nri ejiri mara ha, ndị Igbo anyị nwekwara nri eji mara anyị bụ ndị Igbo, nke n'oge ọbụla kpọrọ nri ahụ, ebe ọbụla ịfụrụ nri ahụ, mana nke a nke ndị Igbo. Today, we're looking at Igbo food, different types of Igbo food, nri ejiri mara ndị Igbo. Ekenekwa m unu ọzọ, unu na n'onu ya bụ Odoziakụ John. Anyị ga-ebido n'eze nri ndị Igbo nke a na-akpọ ji. Ọtụtụ n'ime anyị ahụghị na ji bụ eze nri ndị Igbo. Nke ihe kpatara o ji bụ eze nri ndị Igbo, maka na ji nke ndị bekee na-akpọ yam, ndị Igbo na-eme mmemme ji. O nwere mmemme pụrụ iche a na-eme n'ala Igbo nke a na-akpọ iri ji ọhụrụ. O nwere ndị na-akpọ ya Ikeji, nwee ndị na-akpọ ya oriri ọnwa asatọ, ndị Mbaise na-akpọ ya ji Mbaise. Nke a mmemme ndị Igbo na-eme maka ji. Ọ dị ụzọ dị iche iche esi esi ji, esi eri ya. Enwere ike sie ya esie, nwee ike sụọ ya asụọ, nwee ike ghee ya eghe, nwekwa ike hụọ ya ahụọ. So ji bụ eze nri ndị Igbo. Nke a kpatara na o nwere nsọ a na-asọrọ ji. Okenye anaghị ekwe ka ụmụazị zọdo ji ụkwụ, a na-azọ ji ụkwụ n'elu ma ọ nọrọ ala n'elu ya. Nke a mere ji jiri bụrụ eze nri ndị Igbo. O nwere ihe unu na-amụta? Abịa n'oge mgbe gboo, ihe eji ama ọgaranya, onye nwere akụ na ụba n'oge mgbe ochie, bụ ọba ji ole o nwere. Ji bụ eze nri ndị Igbo. Nri ọzọ ejiri mara ndị Igbo bụ ede. Anyị ma na ụmụ nwoke na-akọpụta ji, mana ụmụ nwanyị na-akọ ede. Ede bụ cocoyam, ọkwa nri eji mara ndị Igbo. A na-asụkwa ya asụ, kpọọ ya ụtara ede. A na-asụkwa ede asụ. Anyị nwere nke a na-akpọ ụkwa, breadfruit. Ama m na amakwa ihe a na-akpọ ụkwa. Ụmụaka anyị na-amụ n'obodo Lagos, ụkwa ka a na-akpọ breadfruit. Ọ bụ nri ejiri mara ndị Igbo. Anyị nwere ọkpa. Ọkpa bụ ka a na-akpọ bambara seed. Ihe a bụkwa nri ejiri mara ndị Igbo. Kedu maka akịdị? Akịdị is a species of beans. Akịdị, ihe a wụ nri ndị Igbo. Otipiri, ị ga-enweta ya na Nsụka. Otipiri, ihe a nri ndị Igbo. O nwere ike obodo ndị ọzọ dịka obodo Yoruba maọbụ Hausa, nri ndị a na-akpọ afa enwere ya, amara otu esi esi ya. Kedu maka agwọrọagwọ ji? Agwọrọagwọ ji, eweta agwọ ya porridge, tinyechaa ya ihe dị iche iche eji eme ya ka ọ tọọ ụtọ. O nwere nri ndị Igbo a na-akpọ ọna, ụfọdụ na-akpọ ya ụna. Three-leaf yam, ihe a wụ nri eji mara ndị Igbo. O nwere ihe unu na-amụta?
maka abacha African salad. Onye na-eribeghị nke ahụ gbaa mbọ ịga ritụ abacha. E nwere ụdị dị iche iche. O nwere etu ndị Enugu si agwọ abacha ha, nwee otu ndị Anambra si agwọ nke ha, nwekwa otu ndị Imo si agwọ nke ha, mana abacha bụ abacha. Ka m bịazie na nri nke ụmụ nwoke anyị ha eribeghị ya n'ụbọchị, obi adị ha mma, nke anyị na-akpọ ụtara akpụ. Ụtara akpụ bụ ụtara akpụ bụ pounded cassava. Ụmụ nwoke ndị Igbo bụ ndị laikiri nri onuno. Ụtara akpụ, ihe a bụ nri ejiri mara anyị. Ọ bụrụ na ịsụcha ụtara akpụ, weta ezigbo ofe dịka ofe nsala maọbụ ofe olugbo a ga-eji wee rie ya. Ihe a bụ nri ejiri mara ndị Igbo. O nwere ihe unu na-amụta? O nwere onye nwere ajụjụ ọ ga-ajụ m? Dịka ụbọchị taa anyị na-aga live. O nwere onye nwere ajụjụ ọ ga-ajụ? Ọ bụrụ na ị nwere ajụjụ ị ga-ajụ, gaa na comment section gaa jụọ ajụjụ gị. Dịka anyị na-ekwu maka nri ndị Igbo n'ụbọchị taa, o nwekwara ofe dị iche iche ejiri mara ndị Igbo. Ọ bụrụ na ị gaa mmemme ebe ndị Igbo na-eme ihe, ifubere ofe ọha, ifubere ofe nsala, ifubeghị ofe olugbo, ofe ụzịza, ofe ụtazị, ofe akwụkwọ nri, ofe achị, ịma na mmemme ahụ enwebere isi. Maka na ofe ndị a bụ ofe ejiri mara ndị Igbo. Ofe olugbo, ọ bụrụ na ị gaa na Anambra, mmemme ọbụla a na-eme na Anambra, a ga-enwerịrị ofe olugbo nke a kwọrọ aka wee sie, tinye ya anụ, tinye ya azụ, tinye ya ụmụ ihe ịma na ụmụ ihe dị iche iche, ụmụ ihe afọ anụ ndị a gasị. Ọ bụrụ na ị gaa Imo, o nwere nke ndị Ikenụ na-akpọ ofe akwụkwọ. Ihe a bụ ofe ọkọrọ a na-eji ụgba were esi. Kedu maka ofe Owere? Ndị Owere si na onye na-enweghị ego adịghị ofe Owere. Kedu ihe eji wee kwuo ya? Ofe Owere bụ ofe pụrụ iche akụrụ na di ya, orichirichi ihe dị iche iche, anụ ụdị ọbụla, ma anụ kpọrọ nkụ, ma azụ. Ofe Owere, onye na-ejighị ego adịghị eri ya. Ihe a bụ ofe dị iche iche eji wee mara ndị Igbo. Anyị ga-abịa na njedebe nkụzi anyị n'ụbọchị taa. Ọ bụrụ na ị sọskraịbụbe na chanel a Peaceful Igbo Academy, ohere dịrị gị ime ngwa ngwa ga sọskraịbụọ. Ịsọskraịbụkwa ya, ịbụnyere m aka na share button. Ishie ka ndị ọzọ mata na o nwere ihe na-eme